when if each and even million will over and even the person because now only Igbo rapu Jesus Christ abasiment yapu mata mabula lo se kwa abasiment yapu ke when even in our cement there is no power in all those things. So you can challenge people like Otu and I can challenge a million willow. We are even on and today as a million willow fake. I can challenge him. Or to go to the radio station, I call one not even in us will fake. Kimu work again. And another accusation that your men are new by Jumalia holding time. If on a message I will deceive them, my 1 million will only real or to challenge I to a challenge. And when if each and even million will over and even the person because now only Igbo rapu Jesus Christ abasiment yapu mata mabula lo se kwa abasiment yapu ke when even in our cement there is no power in all those things. So my brother had the right to joke. Even million will over and these days with even the person of Vive because they are all deceiving people. Ọbụla ntị m ka ntị gị na ihe abụọ awa bụ ọla awa aja eziokwu bụ ndụ onye aka ya dị ọcha n'ụmụ dị ọka. So ihe a na-eme na social media bụ imere ka ị dị sound in mind, chebe echiche ka mmadụ, ka ị dị free from religious bondage. Do you understand me? If you ife a niile all this ma ihe a ndị pastor na-eme ma ihe ndị bịa ndị be anyị na-eme ife a ji aga afịa na be anyị because we have failed leadership. Do you understand? That is why some of them pụkwa obodo oyibo ifu that na fa amandị relevant. Etu Ebuka nọkịta Ebuka ama mbatanwu China pụta na-agwa ihe ọ na-agwa mụ na gị na-abụ ndị China, onye na-abatanwu Vietnam mie, onye na-abatanwu South Korea mie, onye na-abatanwu Japan mie, ọmanganwu Thailand, ọmanganwu Singapore, ọmanganwu Indonesia, all these things. Do you understand me? Onye na-aganwu n'ife dịka Germany, onye na-aganwu UK. Ịghọtago? Bido na-asị ndị mmadụ receive ya hearing, receive ya blessing. I don't know if you understand me. And so many other pastors, like I said, buy all these merchandise preachers. You got to go prosperity gospels. Funny preach every now and then. If you are in a jagaf and a bag up, you can make crusade release and the mother Zach is because of getting all over the law. Government is not doing the needful. You know what? Come on, government na function properly. Ibu nurse, or when a doctor. Maọbụ na ihe nke nwa na-anya kere afịa tren ma na ị na-anya bọs maọbụ na ibe biznes guy na inwe kọmpani ịpụta luo ịlapụ biznes gị je mụba anya abalị mana ị nwere ọrụ echi ma na ị nwere shift na that night. Do you now understand me? Ya na-aghọta ife anyị na-ekwu mana mbọsị reality gị anyị nkanta ka ị ga-ama na Jizọs adịghị exist ma ma ịghọta na ọ dị exist. Agbala ya ekwu n'ilu ya bụ nke nwa bụ ihe hiwere data agbala nke na-ekwu ife na-eme di ya. Ịghọtago? Blessed sacrament bụ man-made, Bible bụ man-made, ife a niile na-afụ bụ human structure, human ideology. Do you understand me? Ihe anyị ghọtara ife eziokwu anyị na-agwa gị, one day you will understand it. Ekenekwenụ m.